Nwa okolobịa mara mma alapụtago m. Etote bụbụrụ nwa agbọghọbịa mara ezigbo mma amasịala m mma nwaanyị. Ịghọtago? Ka m nọ 19 years old, ndị di bido bịabala m. Mana dị ụtọ na ife nchọrọ na ndụ m bụ nwoke mara mma na-ada ọcha. Ọ bụsịa ife nchọrọ na ndụ m a. Na 19 years old, ebidogo m lụba ọlụ, na-enweta ego. Ịghọta kịta maka na nne m na-agbasi mbọ ike wee welu m wee tinye. Ịghọtago nsolie na-agba mbọ. This guy wee bịalụ bụ di wee masịa mma na-adọ clean. Ka ya na ya na-abọ na-akwụ o. Ọ pụta ọsịa ka a gaa Lagos. Achekwa na onwe business ọ na-eme. Do not think, ask, and find out n'ife ọbụla gbasara marriage. Ọ sị bụ nna ọkwanye ahụ. Fa oge ọbụla na ya na-eje Lagos, na ya na-eje Abuja, na ya na-eje nna, na ya na-eje ibie. Ya wee che na this guy do responsible, na ọ nwere ife ọ na-alụ nwere isi na ya amụrụ. Mami ya wee nebe this guy nekete wee si ya nwa m na ada elikwene mma eli. Na ụmụ nwoke mara mma ada eteki care of nwunye ha. Na fa na-adụ lazy, na ọ bụgodu na fa adụrọ lazy. Na fa na-achụ nwaanyị, na ọ bụgodu na fa da achụ nwaanyị, na nwaanyị na-achụ fa. Na o nwere ife a na-elite na nwoke mara mma. Na nwoke ọbụla dị oke bụ nwoke ga-enyeju gị afọ ka ị ga-achọba n'otu nwoke mara mma dị clean na o nwee kọma. Ọ na-adụghị lọọchị oke na o nwee kọma. Nwa m hapụ kene this guy nyajụ. Maka na this guy dressed ọ na-atụpụ mmiri, very clean, very handsome. Ihe a bụ ihe a chọrọ. Ya kwụba odogwu ya people a na-ekili. Mami ya sị ya, na ya agwagokwego nye ekwechili si na ya ga-anọ this guy. Na ebe a nọ wee gbalụ na this guy ya nwere ife ọ na-alụ bụ ka akara ịgba nkwụ gbaa akwụkwọ. Weta na ego ị ga-adọrọ. Ọ sị m nne, ya wee empty akaụntụ ya o. Ha wee mee ihe niile dị n'isi emesie. Nwa obele ego weta negelibe anya. Ọ sị m ya pụtazi ụtụtụ jebe ọlụ. Di ya nọlụ n'ụlọ o. Ya na-asịzi ya nwoke, kekwe n'ife ị na-alụ. Ọ webụlụ nọọsụ ụka ka this guy na-aka o. So ụka ka ọ na-aka olu n'ụlọ ụka ụmụ nwaanyị a na-esogharị ya n'ike. Hanson sị ya Hanson asịrị ya. Ọ sị bụ nne na ihe a niile this guy na-ekwu mgbe ha na-ayị ka ya jee Abuja ka ya jee Lagos n'ọkwa ekpele o. Nọọsụ ekpele ka ọ nọ na-ekpe o. Ekpele ọ na-ekpe bụ na ụmụ agbọghọbịa jụrụ n'ụlọ ụka afọ na-esogharị ya n'ike. Ọ sị m nne ike kwụlụ ọtọ gwụ ya. Ike kwụlụ ọtọ gwụ ya. Still, ya lọvụrụ nwoke mara mma. Ya pala ọkpabo n'isi. Chụba. Ịghọtago? Sị m ọkwa na ihe a na-aga nwoke lụọ n'ọlụcha. Ọtụbịa ime nke izizi. Kpakpakpa na-ebube afọ ime busie. Wee jere ịmụ ya mụ onye ọbụla nwa nwoke. Na-ekulie nata. Na-ege ka a ji gbapụta onwe ya n'ụlọ ọgwụ. Na-ege ka a ji gbapụta onwe ya n'ụlọ ọgwụ. Mami ya wee bịa ọmụgwọ. Wee nọba nọsịa fụ na onye nwaji aka enye onwe ya nni. Mami ya wee sị ya nwa m ịbagokwenu moto ndị oshi. Ya gwara agwa na nwoke mara mma adịghị take care of ụmụ nwunye ha. Na nwoke mara mma ọ naghị achụ nwaanyị. Nwa m na ị ga-ekekwa ji n'ume o ma ọ bụrụ na ị chọrọ ịnụ di. Ọ sị m kedu ife a ga-eme. Mami ya wee nọsịa na maka ọ bịagodoro ịgbata ọsọ nwa. Wee ya abịa wee pakọlụ ihe niile bụ ihe a na-eli wee bịa. Ọ sị m na ọ bụrụkwa sọsọ ya bụ mistake ya mee. Ya wee bata ụmụnne ya wee kpọba ya asị kpọsịa kpọgbuo ụmụnne da guy. Na fe jiri anya afị ya na ọ bịa nwere ife ya mere fa o. Nọọsọ na ya malụ mma nwaanyị. Ọ bụsịkwa. Ọ sị m nne. Pịa nwa anụfụ ya mụrụ anwụ. Nwa anụfụ ya mụrụ anwụ. Nye tie si kedu ụdị ihe bụ ha. Ya continue kwe. Bido chụbakwa pịa ya adịkwa ime ọzọ. Nwoke ya ọ bụkwala nwa nwoke. Ọ sị m nne, the same month nwa nke izizi ya nwụrụ, nke ịbụọ nwụkwa. Die ka na-akwụghalịkwa o. Ya pụta ụtụtụ ya pụọ, ọ nọlụ n'ụlọ, ọ nọsịa, ọ saba mbọ sasịa, gbaba aka gbasịa, bọbisi bọsịa, yile shet, gba perfume, move to church. Ọ gwụcha ife die na-alụ. Ka nwa nke ịbụọ nwụrụ, this man gbaka
obido chenjie, obido ịkụ ya ife, obido nyakwu okwu ọmụ ya, nyakwu okwu ọmụ ya, ya sị na mebi nọ maka na ya mụtarala ya nwa, maka na nwanne ya nwoke gwara ya sị anya nataba, ya sị ya mba na o nwere ike ọ bụrụ maka ịmaga onu ya chọkwa nọkata echegebe maka ụdịdị bịalịanụ, ya wee nọrọ kpakpakpa ya dị ime ọzọ ma onye ọbụla nwa nwaanyị, o nwere femele nke afọ, ya tụkwala ọzọ mụọ ọ bụkwala nwa nwaanyị, o nwere femelie. O si bụ ya agbụkwa nke ịtọ bụrụkwa ngwa nwaanyị na o nwere femelie, fana atọ nọ ụmụ nwaanyị na-atọ afọ ya mụ. Ọ sị m nne ya jesizie afịa bata ndị mmadụ a na-agwa ya sị anakwa mbọsị ọpụ ụmụ nwaanyị a na-achọta di ya jụọ di, ọ sị anọ ndị chọọchị memba. Chọọchị memba ga-achọta gị na ha na-aba anọlụ na rum, unu ga-anọgide na rum asị na ha na-ekpe ekpere. Ọ sị m ka ekwe n'ife a ga-eme, na o nwere ife a ga-eme maka na ụmụaka adịgo involved. Ọ sị m this guy wee bido ịkụ ya ife, ya megheli ọnụ ọkụ ya, ya megheli ọnụ ọkụ ya, a na-ekwu na ọkwanye anwa na-akwụzi ụgwọ ụlọ, ya na-eweta nri o, ya na-enye ya na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ o. Upon that, this man na-akụ ya ife n'elu. Ọ sị bụ nna ọkwanye ya na-achụ ego na-achụta ego, na ihe na-ewu ewu bụ na ọ na-adụkwuje loss of progress ya, na nke a bụ nke gwụrụ ya ike o, ede akpata ego ya nwa akpata ọ bụkwalụ nsogbu. Ọ sị bụ ife na-aga o, ọ nọgidesi ya na ọ bụrụ ego ka ọ na-akpata, na ọ na-esogoli ụmụ nwoke, na o nwere nwoke ga-afụ ya na ụdị mma anụnwa ọ mara ghara ịlaiki ya, ghara ịchọ ka onye ebonyi, na ọ na-esogoli ụmụ nwoke. Ọ sị m nne chekwa na egwuregwu o fịọfịọfịọfịọ kụrụ ya gbogo kụrụ ya gbede, si na ya ga-aṅụli ya Baịbụl, na ya ga-aṅụli ya Baịbụl, na ya ga-aṅụli ya one thing ọ Baịbụl ọ bụ alụnsị, ya wee sị ya na ya ma ṅụ alụnsị, na ọ bụrụ na ọ Baịbụl na ya ga-aṅụ. O wee sị oke na ya ga-eweta Baịbụl, na ọ ga-awụfe that Baịbụl 3 times iji wee prove na o nwere nwoke rigorie elu since ya ji wee nọbịa. Ya gwalụ o wee weta Baịbụl wee dobe, ya wee ṅụọli ya Baịbụl wee sị na ọ bụrụ na since ịnọbalị ya na onwego nwoke fụlụ ọtụ ya na Chineke wepụ ndụ ya, mana ọ bụrụ na o nwere nwoke fụlụ ọtụ ya mana gịnwa nọ ife ị na-eme ka iji wee sị ya ya ṅụọ this Bible na ife ịchọ n'ụwa na ịma nweta ya. Ọ sị this man wee kwonyile ebe ọ nọ wee kụ ya na ife ọkụrụ ya that day na ọ kụsịalị ya ya na ọ fọdụ ya mịa bụ onye ka ya nwụrụ, na-asị anya kwughelie ya nwanyị ajụ na ya ma nkwugheli. Ọ sị mana bifo nke eme na atụkwala ime ọzọ, na atụọla ime ọzọ papakwa ya pasị anya ma onye ọbụla nwa nwoke. The third boy ọnwụkwa, na ife amụọlụ di bụ nwaanyị ịtọ nwoke na-atọ, nwoke na-atọ ọnwụsịa ọbụlụsọ ụmụ nwaanyị afọrọ before ihe ya nwụọ ihe na nwa ji wee mee. Ịghọtago? Ọ sị m ka ọ kụsịala ya ife, o wee sị ya datin ya anụsigo na ya chọrọzi na kịta na ya chọ break, na kịta na ya adịgo ready to go, ya adịgo ready to move on. Ya na abe nne ya a na-ekwu papi ya nwụrụ, a na-ekwu mami ya yaba arụ, a na-ekwu mami ya nwụrụ, ka mami ya nwụzịrị na di ya bịara mgbalụ. Ọ jụrụ dese, ọ nọrọ na-aṅụrị si ya na chie bụ mami ya na ọnwụgo, ka amazala onye ga-azụ ya kịta, ka amazala ebe ọ ga-eje kịta, na nke ya agago, na kịta ka agụụ ga-eme ya nke nwa, na nkịta anụnwa na o nwere onye ga-ekwuziri ya, na o nwere onye ga-ewetaziri ya nri. Ihe nwoke na-agwa nwunye, ihe nwoke na-agwa nwunye ya echekwa na egwuregwu nwoke ekole akpa na be nwaanyị ọzọ bili.